Are you renting a car online for the first time and struggling to find the exact location name? At final Ndewo, ndewo, ndewo. Ndewo. Ndewo, ndewo, ndewo. Ndewo, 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 ndewo. Ndewo, ndewo, ndewo. Ndewo na ndị Igbo. Ndewo. Ya dịrị unu na mma o. Ya dịkwara ndị Igbo anyị na mma. Ndị Igbo anyị ya dịkwara unu na mma o. Ya dịkwara unu na mma o. Nke onye na-eme ya gaziere ya. Nke onye na-eme ya gaziere ya ụtụtụ ọma, mgbede ọma. Onye na nke ya na onye na nke ya. Ya dịrị nwoke na mma, dịrị nwaanyị na mma. Onye ọbụla ya dịrị ya na mma o. Ụbọchị taa bụ Sunday, 15th of December 2024. This is the Master Prophet Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader. The prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufana. Ndị Igbo ekele m unu ebe ọbụla unu ya dịrị na mma. Nye ewu ngwụcha n'afọ a anyị n'ime ya. Ọ naghị erule na njedebe. Beto ha sị nga nwata na-ebe akwa na-atụ aka ma nne ya nọ ya nna ya nọ ya. Ndị Igbo si ahụ ekwu na-egbu okenye, ekwu manụ na-egbu nwata. N'ala Igbo gburugburu enweghị onye ọbụla nọ n'ala Igbo a na-akpọ onye amụma, ọ n'okwu bekee a na-akpọ prophet, ọ a na-akpọ pastor, ọ a na-akpọ priest, ọ a na-akpọ bishop, ọ native doctor nọ n'ala Igbo anyị gburugburu nwere amụma o buru na-ebịara na mmezu. Enwere evidence, proof, date and time mgbe o kwuru ihe o kwuru, nga edere ya, nga o mere ya upload na social media. Excuse me, na-eweli iwe. N'ụwa gburugburu na ala Igbo gburugburu enweghị onye ọbụla nọ n'ala Igbo anyị a mụrụ n'ala Igbo anyị for the past 100 years or the past 200 years or the past 300 years. I don't want to insult our ancestors
long time ago. Maybe onye none amụrụ n'ala Igbo anyị nwere those things maybe 400,000-500,000 years ago before Mabia, but anyị enweghị evidence ya. Enweghị onye ọbụla nwere amụma authentic with proof, date and time n'ala Igbo gburugburu tamne. Enweghị onye ọbụla nọ n'ụwa nwere prophecy, date o ji mee upload, date o ji kwuo ya, ngo dere ya n'ụwa niile gburugburu. Onweghị onye one of them nwere prophecy amụma iburu 1 year before ya abịa, 2 years before ya abịa, 5 years before ya abịa, 10 years before ya abịa, 15 years before ya abịa. Enweghị onye amụma n'ụwa niile gburugburu nwere authentic prophecy, date and time more than me. Enwe aidama wuru number 1 n'ụwa niile, ọma wuru number 2. Hari 100 agamawu number 5 n'ụwa niile for the past 200 years. Ewo amama oge Nostradamus so the ndụ. Maybe Nostradamus might have more than me, but after Nostradamus enweghị onye ọbụla nọ n'ụwa niile for the past 500 years. Amama mgbe Nostradamus so the ndụ, maybe 200 years ago or whatever. So after Nostradamus enweghị onye ọzọ nọ n'elu ụwa nwere amụma, date and time, proof greater more than me. Enweghị. But onye amụma na-adị ire na ama nna ya na ala nna ya. Eburu m amụma gbasara Donald Trump in 2011. And it shall come to pass one day that Donald Trump will be the president of the United States. Here, one of the proof. Here, kusirigina, somebody buramuma may upload na YouTube 7th of May 2011. Repeat here again, that is in sharing again na 2012. You can see the evidence there. And if you look down, you can also see that I advised Maman Gaddafi. Kobalaga, makanoga. You can't beat that. You can't beat that. Enwehu n'elu ụwa onye ge apụta ni wete proof, date and time. All those efulefu, ndị pastor na ndị priest na ndị reverend father na Mbaka na Ebuka Obi na all those useless idiot na onye eze Jesus na all those elahia, that idiot a na-akpọ Ojumeje. No one of them nwere one prophecy, one date and time amụma ha buru ya abịa na mmezu. None of them. Unless ma arrange ihe a gwara ha na ga-eme somebody appoint governor, ha pụta bịa bu amụma. You can beat that. Eburu m amụma Python dance. Eburu m amụma shooting dream a day before the Python dance. Emere m prophecy that nsogbu ga-anọ n'afọ ụka ibeko 1 month, 2 months, 1 week, 2 weeks, a day before ihe ndị eme. You can beat that. Ekwuru m ihe gbasara ọgba aghara anyị nwere na IPOB today, which onye IPOB niile ha niile from A to Z 5 years ago, ha niile na A to Z na akparịcham. Well, in fact, ofu onye ogom pụtara sị ha stop ha kparịla m. None of them. I repeat, enweghị ofu onye ogom pụtara, even Nnamdi Kanu apụtara sị ha stop ịkparị Master Prophet. But ọ hụrụ na ndị IPOB, ndị media warrior na akparị m. Nnamdi Kanu apụtara sị ha stop ha kparịla m.
upon ihe niile m kwuru that time ọ bịara na mmezu taa. Even mgbe eji Nnamdi Kanu for the first time mere consecration si na ọ ga-anwụ na ọ ga-apụta, eburu m amụma na Donald Trump ga-awụ president na ọ ga-ewin. TB Joshua si na Hillary Clinton o setiene, and ebukuru m amụma na there will be a second Trump, and also there will be a Trump dynasty. Ọ bịara na mmezu ma ọ ga-abịa na mmezu. Enwere ọgba aghara anyị nwere right now. Ọgba aghara ndị DOS na IPOB emeene a na-akwafu ọbara n'ala Igbo gburugburu, a na-egbu ọchụ, a na-egbu ndị mmadụ on a daily basis. Ọ maka Chike Dozie m ege ntị. Even mgbe Maazị Nnamdi Kanu gwara ya unify ya the family, ekwugide m okwu on a daily basis for 2 years. Chike Dozie m ege ntị. Ugbu a na-akpafu ọbara n'ala Igbo on a daily basis. A na-atụrụ ndị mmadụ on a daily basis. A na-ekidnap ndị mmadụ on a daily basis. A na-akpafu ọbara ndị Igbo on a daily basis. Enwere ọgba aghara n'ala Igbo every Monday. Enwere ọgba aghara. Ugbu a aka akpara na Simon Ekpa eji. The same thing mere ni asị ọkụkọ lee etu o ji atụshi ozu ọkpa na otu eji atụshi ozu gị. Mgbe eji Maazị Nnamdi Kanu eji, Simon Ekpa nọ na wuti ndị otu ya na-agbakwa mgbe okpuru fact. Ugbu a egidekwele Simon Ekpa, ndị otu Simon Ekpa agbamakwa na mgbe okpuru against Simon Ekpa. Ihe one thing ndị Igbo, ihe ndị Igbo n'ọbara, ịgba ibe ha mgbe okpuru, iri nwanne ha ụgba krọtele, igbu nwanne ha mma mmiri. Ihe naanị ihe ndị Igbo ma eme. Na Germany, memebe employ individuals, and employ up to 50 people, different people, 50 or more than. Nde rimu bakrotele wonani ndị Igbo abụọ mkpọrọ mmere employ, ha niile regret chaname. Onye Yoruba mmere employ mgbe ọbụla ọhụrụ ihe ọkpọm sa uncle even to today. Ndị ọcha mmere employ ha hụ ha sị m boss, but onye Igbo mmere employ for the first 1 week onye adụrụ onwe ha akwụkwọ ma akpọrọ ya nye ya ọrụ. Oruhu 1 week ya ajụma m sị m ele otu m ji mee achieve ihe mmere na one day na ya ga-adị ka m. The next week ma achọwa ya. Onye Igbo mmere employ akwụkwọ ya ezuchaghị ezu meme ya employ ihe mkpuge onwenye ga-eti ime na nsogbu because agbana m akwụkwọ ihe gbasara ya ne, so akwụkwọ na m ụgwọ maka the fine ihe mmere. Onye je meetie my contractor chozi were contract n'onwe onye na-enweghị akwụkwọ. Mgbe a chụpụrụ m from the contract oruhu 2 days ndị ka abịa nga gide maka ihi o mere employ 6 months ago, man nọ na nsogbu. Akwụrụ m more than 5,000 euro n'ihe gbasara ihe ahụ. Ndị Igbo wụ ndị ọjọọ. Before ga hụ onye Igbo wee ezigbo mmadụ, onye na-aga agbago okwu ọ tere ọdụ. Mgbe anyị na-eje achụ nwaanyị, mgbe anyị na-eje disco na-eje achụ nwaanyị, onye Yoruba ga-elegidere onye Yoruba ibe enyi ya nwaanyị ya ejeje zụrụ mmanya lọta. Onye Yoruba jos na-akị na ya akụkọ. But
so onye Igbo nwanne gị legidere nne gị enyi gị nwaanyị ka ije zụrụ mma ịlọta before ị na-abịala ya enyere telefon nọmba before ị na-abịala ya sị ya but na enwekwara another club nọ somewhere ka anyị jee ebe ha na ya na-eje ebe ha na ọ ga-abịa ị ga-anọ gị na enyi gị nwaanyị na asịzie gị chere ka ya lawa na ya alawala ya eje na the other club meet onye ka ọzọ. I have experienced all those things. Onye Igbo ibe m mụ na ya kwụ kpụrụ nwaanyị jeme n'ụlọ ya ihe m hụrụ dị gị alụwụ naanị that day. The next time ya kpọ ezigbote enyi m nwoke. Ndị Igbo na-agba ibe ha ụkwụ. Ndị Igbo a na-elegidere ibe ha ihe. Ewekwala ihe gasị ga-akpọ onye Igbo ibe gị si na o nwere udiri biznes ị na-eme lekwa ebe ị na-eme the business lekwa ego ole ị na-enweta the next day onye Igbo gị ga-eje double cross ọ gị nana gị that business. But Igbo onye Yoruba ibe gị that kind of a thing, even onye Yoruba ga na-elekpatara na gị ebe ahụ ị na-esheri. Ihe mere ji lee na ala Igbo na onye ọbụla wee eze nwaanyị, onye ọbụla wa aka ji ọfụ, onye ọbụla wee onye mmiri, onye ọbụla wozi akwa ọkụkọ arịzie na 1 million n'ala Igbo because onwe onye ga-ahụ ihe ibe ya emege, onye ọbụla chọchiri ime. Ndị Igbo wụ ndị ọjọọ. Mkpu oye onwe ihe ga-eme m o wee eziokwu ka mkpu gị. Ndị Igbo wụ ndị ọjọọ jọrọ njọ. Today na-ekwu okwu Simon Ekpa nọ n'aka ndị iro. Also Supreme Commander of the Indigenous People of Biafra Nnamdi Ezebiro n'aka ndị iro. Ekwugide m ihe gbasara Simon Ekpa Maazị Nnamdi Kanu. Ike agwụla m because o nwere some people very close to him ya na ndị iro na-arụ ọrụ. So I don't want to talk about it anymore. You have to understand. Ugbo enwere Uchemefo, enwere Wazirike, enwere Simon Ekpa. Congratulations, Chikedoziem akataport wana Simon Ekpa. Ugbo ejizi Simon Ekpa eji. Simon Ekpa one among those that leads our people. Mgbe ọbụla Simon Ekpa pụtara, ọkwa ya arịana n'ala Igbo. Ọkwa Simon Ekpa arịana n'ala Igbo. Ozi even Maazị Nnamdi Kanu na-ekwu ya na-aba because Chikedoziem akataport wana ya. Ihe awụ ihe ọjọọ chọrọ njọ na ndị Igbo a na-ahụ nwanne ya n'anya. You have to understand that Simon Ekpa are established as among those that leads our people. Obatamana na the rank of Maazị Nnamdi Kanu no Wazirike. Even maybe Okarana Uchemefo, because a mama Uchemefo on followers. Eji Simon Ekpa eji, you have to understand before you get Simon Ekpa, ekwone mo ukwu. Say ya, be careful. I want to know before you get in. The videos on there. Mkpọrọ si Simon Ekpa. Meme hi na-eme na ala bekee. Wepụ aka na Biafran land. Na uru na onwere ihe ọbụla ị na-eme na Biafran land that has something to do with ịkpafu ọbara or whatever. Onye ọbụla na-eme na aka ga-akpara ya. Mekwu okwesi onye ọbụla nọ n'ala Igbo gburugburu na-atọrọ mmadụ na-akpafu ọbara mmadụ n'ala Igbo na aka ga-akpara ya. Ekwukwere m ekwu. Ka ị ghara ịsị na maka ihe no. Ana m ekwu ihe before ya abịa na mmezu. The same thing mere Maazị Nnamdi Kanu na ụmụ nwanyị. Mgbe e gidere Maazị Nnamdi Kanu, ụmụ nwanyị apụta na social media
sometimes I ga-anọ 3 hours, sometimes I ga-anọ 4 hours, sometimes I ga-anọ 5 hours. Ụmụ nwaanyị ga-akọgide wuru ụmụ nwoke niile wụọ ha n'ala, even to the extent ha na-asị na nwoke enwe ha amụ na nke nwoke mere ke ụmụ nwoke niile ụmụ nwaanyị ịhụ bịa Amerịka kparịchara ụmụ nwoke niile wuru ụmụ nwoke wụọ ha n'ala girigirigiri. Any man na-ege m ntị, anytime ị hụrụ nwaanyị pụtara na-akparị nwoke gị na-akụrụ ya aka, o jini na ịdị useless. Otu ha o ji akparịkakwa nwoke ahụ gị bata n'ọnya ya, ọ ga-akparịkwa gị dịse mgbe asị onye hụrụ nga ọkụkọ ụbọ ga-ajọ mbọ ya chụpụ ya, because ị maa ma ọ gị ga-ata agbịrịgba ya. Ọ naanị mmụọ onye lụsịga chinwe achela ọnụ ụmụ nwaanyị highway lụsịrị ha ọgụ for the past 2 years iji ji stop ha, which eji m every tools nwere iji stop ha, and I did. But lekwe ihe ha mere IPOB, lekwe ihe ha otu ha ji renda Chikedozie m useless, lee otu ha ji ma IPOB adịla complete destroyed. Lee otu eji were ọbara na-awụ ọbara ndị Igbo n'ala na Biafran land. Ugbu a egidere Simon Ekpa, the same ụmụ nwaanyị apụtara na under a different umbrella on a daily basis. Ha pụta a na-akparị ụmụ nwoke niile, a na-akparị ụmụ nwoke niile, a na-akparị ụmụ nwoke niile. Some people na-eji akụrụ ha aka, some people na-eji akụrụ ha aka. Ọ nwoke ahụ taa echi ọ ga-awụ gị. Onye hụrụ ka nwatakịrị nwaanyị pụtara na-akparị ndị tọrọ ya atọ, na-akparị nwoke, one day ọ ga-akparịkwa gị. Nwoke hụrụ nga nwa ya nwaanyị pụtara na-akọ ọnụ yawu na-eji na-akparị nwoke na-awụ die, one day di ya ga-akpọrọ ya kpọghachite ya back na nwa gị na-azụ ya azụ. Today, very soon, autopilot ga-divide into 2 or 3 places maka ihi yawu ụmụ anyị na-akụ na social media. Eche ha na-akụrụ ha aka nwanne m jebe ikwuka ede happy na nwaanyị ịlụrụ alụ domere n'ụlọ ga-apụta n'ezi ya na-akparị ụmụ nwoke. Ịma na mgbala Igbo nwaanyị nwere ike baa na die mba n'ime ụlọ, kparịa die n'ime ụlọ, beta apụta n'ezi hey di m gaga n'ogwu, beta apụta n'ime ụlọ o nwere ike na-abara die mba na-akparị die, beta apụta n'ezi eto die, apụta n'ezi ya akpado die she iwu nwoke je ji nwoke ha na ewu nwoke di apụta na-aba mba ka nwoke, beta abata n'ime ụlọ die na-atọ ụjọ. Beta ugbu a wozi nwaanyị ga-apụta na public wọshịa ụmụ nwoke, pụta na public wọshịa die. Ndị Igbo na-akụrụ na nwaanyị ha aka. Ihe were na-ewu unyi ri ọkụ na-akpa n'isi gị, ọwa ala ka ị na-arụ. Nwoke ọbụla mege ihe ahụ ịrụga ala, ị na-edestroy ya ọbịanihu gị na ọbịanihu ụmụ gị. Maka one day nwaanyị ịhụ kparịga nwoke ọzọ ga-emekwa gị the same thing, ma ya emeghị gị ọ ga-eme onye gị na ya dị na mma. And mgbe ọ dịzi gị eje kpọọ ya nwanne m nwaanyị emele ihe ị na-eme, onye ị na-akparịkwa n'ụgwọ n'ezigbote enyi nwoke, because ị hapụrụ ya akparị onye iro gị. One day ọ ga-aka one day ya efile na enwe na-amụ na ya wụzi maazị. Ihe anyị nwere na-awụ ụmụ nwaanyị na-apụta na social media ha sị na ha wụ maazị na ha nwere amụ, because maybe enwe ha di n'ime ụlọ, because of otu Europe na America ji nọ di ha na-alaba n'ofostri,
maybe because of otu Europe na America jidere that is ebi ha adịghị comfortable enwe ha di. So otu ha eji enwe ha di n'ụlọ eji ha were eze n'ụlọ ha ha apụtakwasị na ha chọkwara iwe eze n'ama a na-eme eme. Usoro ala Igbo nwere usoro onye mere eji nwee ụmụ nwaanyị si na ha ga-awụ next of kin n'ụlọ onye eze. Nwaanyị a na-awụ next of kin n'ụlọ onye eze, ọ nwoke na-awụ next of kin. Nye usoro ndị Igbo. It doesn't matter n'ala bekee ebe ọbụla ibi. Ọdịnala na omenala Igbo a na-emete ya n'ibu ugwu, a na-ejite ya na chọọchị. Hapụkwa ndị si ji otu hapụrụ ndị Katọlik ewere ọdịnala na omenala anyị na-ejistrọị ya. Emechaa akwa ha ebuchakwa mmiri ha na-egwu, ha ga-abịakwa bịa sọpụrụ Chukwu, bịa kpere Chukwu. Ọdịnala anyị, omenala Igbo a na-emete ya n'ibu ukwu, a na-ejite ya na chọọchị. A na-ebu koodu eje na Canada, a na-ebu koodu eje na Siberia, koodu na ore dị na Siberia. Lekwe ihe ndị so-called autopilot media warrior na-eme right now. Ịtọn ọdịa social media, ụmụ nwaanyị apụta na-akparị ụmụ nwoke. Ofu nwaanyị ga-apụta dọrọ ụmụ nwoke 5 or 6 or 7 wọshịa ha, wụọ ha n'ala, bo ha ebubo without a single evidence. Ịpụtasị lekwe this document eji si na onye eriri ego, lekwe document, lekwe ngedere, lekwe ngedere. Nwaanyị apụta na social media kparịa ofu nwoke, kparịa abụọ, kparịa atọ, kparịa anọ, kparịa isi, si na ndị niile na-eso ndị ahụ ha niile wụjicha useless. Ụmụ nwoke mebi ụmụ nwoke domechara nwaanyị n'ụlọ ha. Ụmụ nwoke rụchara ụlọ na Biafra land, nwechara ndị ha na-enye nri na Biafra land, ka nwaanyị ga-anọ na social media na-akparị ha niile, na-awọshị ha niile. Gị na onwe gị ga-efilie na nwaanyị ha nọ na your group, gị na-akụrụ ya aka. Edi gị na onwe gị wụ onye iberibe. Because one day ọ ga-atọ ụkwụ nwaanyị ya. O nwere onye a ga-agba na finally na ụmụ nwaanyị highway ga-emecha ha na Simon Ekpa Ekon? No. O nwere onye a ga-agba na a ga-emecha ụmụ nwaanyị highway ha niile agbachashia? No. O nwere onye a ga-agba na finally na a ga-eme ele ahụ ya, achọghị ịkpọ dọrọ nwa na aha Azụka na Simon Ekpa ga-emecha kon? O nwere onye a ga-agwa na o nwere ụmụ nwaanyị bịa gada one time with Simon Ekpa, onye kasị na-enwe onye dibịa, onye kasị na-enwe onye mmiri, onye kasị na-enwe onye ke, onye kasị na-enwe onye ke. Ọ ga-agwa gị na a ga-emecha kon? No condition is permanent. But ihe m na-asị wụ nwoke ọbụla wụ nwoke na-eto dis ụmụ nwaanyị na-anọ na social media 10 hours, nwaanyị na-anọ na social media 5 hours a day, in a day, ya nọ 5 hours. Ele mgbe o nwere ohere inye di nri, ele mgbe o nwere ohere inye ụmụ ya nri, ele mgbe o nwere ohere ịsachacha efere n'ụlọ, ele mgbe o nwere ohere iwere efere tii na machine, ele mgbe o nwere ohere ijikere for ije ọrụ the next day. Nwaanyị anọ na social media 5 hours, emecha ke 5 hours, emegha ke 2 hours, the next day apụta ọzọ mee ke 5 hours, mee ke another 4 hours. Nwaanyị were ire gị gụọ eze gị ọnụ. Ya esetie nwaanyị asị na ya ga-awụ na ha ga-awụzi prime minister. Egidebe Simon Ekpa orube 1 week, ha sị na ha ga-echuzu prime minister ọzọ. So Simon Ekpa ka ya gana, so enwere new prime minister. So Simon Ekpa pụtazie kwenu, let's say Simon Ekpa pụta in the next 1 year, so onye ga-awụzi prime minister? Let's say before the end of this year
2024. What about Simon Ekpa pụtakwanụ? Now, ka m jụọ gị hypothetically, ele ihe ga-eme na na maybe Maazị Nnamdi Kanu na Tinubu enyere ya pardon, maybe end of the year pardon, or maybe Christmas pardon, or whatever. Nnamdi Kanu apụta. So nwaanyị ihe wu prime minister, ị ga-step down and say okay na Maazị Nnamdi Kanu apụtala, ka ị step down. Ka ọ gị na Maazị Nnamdi Kanu ọ ga na-echange peace na-anyịlị mmamịrị elu. Mba, azakwala m ajụjụ ugbu. Azakwala m ya. Agbakwala m ihe ị ga-eme. Ajọsoro na-ekwu. Anyị nwere ọdịnala and anyị nwere omenala. Anyị nwere usoro ndị Igbo na-eji eme ihe. Ama m na enwere mmụọ nọ n'ala Igbo, most of them nwaanyị. It doesn't mean na nwaanyị na-achị nwoke n'ala Igbo. Any organization ị hụrụ, asị na organization bụ na nwaanyị, enwere organization nọ n'ala Igbo asị na nwaanyị nọ n'isi organization nọ ya wụ okwucha ọgwụ. Ndị Igbo dị iche na mba ndị ọzọ. Ndị Igbo dị iche na mba ndị ọzọ. Ọgba aghara ga-abịa n'autopilot ga-eme nsogbu anyị nwere right now ọ ga-adị multiplied. And the level, the way ha na-eji ekwu okwu, ha bịa ha sị gị na enwene Biafra, na Biafra abịala. Okay, so Biafra abịala, then ndị nọ na Biafran land forgetzie ide na-ekwu okwu gbasara Biafra. Our people are useless and useless indeed. Ele evidence gosiri gị na anyị enwene independent. Onye gwara gị na Biafra abịala, that means na enwene independent na Biafra. Ndị Igbo anyị enwere n'onwe. No. Nga anyị nwere n'onwe wụna anyị na pepa ndị autopilot. Na ụmụ nwaanyị ihure na-anọghị n'anya ịpụta na social media na-agba ọnụ ha yawu. Gwa na onwe n'eziokwu. Onye na-agba onwe eziokwu, ọ dị ka otu a na-eme ihe mmụọ, ga-apụta were ọfọ weli elu na-atụ ashị. Onwe otu mmụọ na-ege gị ntị ga-eji eme ihe ị na-ekwu, because ihe ị na-ekwu adịghị in line with the universal principle. Ga-apụta maybe asị ndị Igbo ụmụ nwoke ji ọfọ pụtashianụ, ụmụ nwaanyị na-eji ọfọ ụmụ nwaanyị hapụgodo ụmụ ihe oshishi ndị nwaanyị na-eji. Asị ụmụ nwoke pụtashianụ, asị Chukwu anyị ekele gị na anyị enwere n'onwe. Ndị Igbo nwere n'onwe. So ele otu ọ ga-aji aka ji ọfọ pụta ya asị Chukwu kamal ọzụzụ Amadioha, ndị mbụ na ndị egede, udo, nne m Chukwu, nne ka ụbọchị, igwe ka ala, anyị ekele gị n'ụbọchị 2024 na ndị Igbo nwere n'onwe. Ihe anyị na-agba gị na 2025 mee na anyị ka onye ọbụla kpata ego. First of all, ndị Igbo enwere bụ onwe hụ ọfọ niile ihe ịgọrọ ọgụ jos ịgọcha ya aga n'osimiri, because ihe niile ikwuru nwoke wee isiokwu. I will be the number one to admit that Simon Ekpa has done a great job internationally by creating awareness, by doing some certain things in Europe. Yari ihe ọbụla na-eme na Biafran land aka m anọghị, I support him. But awareness Simon Ekpa creating na Europe, Chike Doziem na ndị otu ya 100 years cannot achieve that, because they are useless. And my book and autopilot unite ya together. Man unite. Nsogbu ọ ga-akọsụ na Biafran land gari too much. If you know when no nga nọ ha
ga-eje na-emebishi property nno n'ụlọ nno onwe nno n'otu n'otu. Unite ya nọ kwụsịnụ ụmụ nwanyị ndị nọtụ pụrụ n'isi domenọ ha na dị ya place. Onye hụrụ nga ọkụkọ na-abụ ajọ mbọ ga-akwụsị ihe, agị ga-ata ụkwụ ya, agị ga-ata agbịrị, ịma ma ọ gị ga-ata agbịrịwa ya. Ndị Igbo enwerebe onwe, anyị enwerebe independent. Ndị Igbo enwebe steeti, and that is the fact. Anyị chịrị nwere onwe, yes. Anyị ga-enwere onwe one day, yes. But right now, 2024, December 15th, ndị Igbo enwerebe onwe. Ndị autopilot, pushing this brainwashing. Pushing brainwashing on na brainwash ụmụnna anyị na Biafra abịala na-enwene steeti. And nga ụmụ nwaanyị ndị ha si na ha epuo na amụ na ha nwaazị ugbu a na ha wụzi maazị na ha wụzi prime minister na ha wụzi prime minister. Ele onye nwaanyị na-achị n'ala Igbo? Ele onye nwaanyị na-achị n'ala Igbo? Ihe ọjọọ wụ ihe ọjọọ. Ekele na m n'ụbọchị taa aga m spend all my time na-ekwu okwu. I think 30 minutes is enough. Asị m ya dịrị ndị Igbo na mma. Achọrọ m ka Nnamdi Ezebiro ka ọ pụta na ndụ na ahụ isi ike. Achọrọ m ka Simon Ekpa pụtakwa na ndụ na ahụ isi ike. Maka awụ na ha those that lead our people. But onye ọbụla na-akpafu ọbara na Biafran land, onye ọbụla na-egbu ọchị na Biafran land n'ala Igbo, onye ọbụla na-atụrụ mmadụ na Biafran land, you are on your own. Iwu onye oshi, iwu onye na-egbu ọchị, aka ga-akpara gị. Asị m aka kpara gị na Eke, kpara gị na Nkwọ, kpara gị na Oye, kpara gị na Afọ, na ahịa na-anọkọ ala Igbo, maka ị na-akpafu ọbara ndị Igbo ibe gị. Ị na-aga tụrụ onye Igbo nana ego. Some of them nanacha ego ha egbu ndị ha tụrụ na. Even oge ugbu a na-awụ oge ndị Igbo niile na-alọchita n'ala Igbo, onye ọbụla na-atụ ụjọ maka ndị omekome si na ha na-eme ndọrọndọrọ nwere onwe. No, onye oshi wu onye oshi. Onye ọbụla na-ebugharị egbe n'ala Igbo gburugburu na-akpafu ọbara ndị Igbo, na-atụrụ ndị Igbo, iwu onye oshi, aka ga-akpara gị. Ihe wu ihe m kwuru. The weekend one kwuru ihe na aka ga-akpara gị n'ala Igbo. A ga-ewuru utu gị kpara edie gị na social media. Achọrọ m ka enwe udo n'ala Igbo, ka ndị Igbo kwụsị ịkpafu ọbara ndị Igbo ibe ha, ka ndị Igbo kwụsị ịtụrụ ndị Igbo ibe ha. Anyị chọrọ ịzọpụta ndị Igbo, anyị achọghị igbu ha egbu. Gbagodu m ugbu a otu situation dịrị ugbu a. Every week Monday asị na na-enwe sit at home. Gbagodu m ndị Igbo ụmụ nwaanyị na-eje na-ere ahịa n'ala Igbo na o nwere onye ị ga-akwutere ihe gbasara Biafra na ya sị gị gawa n'ihu. Ọ ga-asị lekwa otu ihe niile ji na everywhere na-agba aghara. Enweghị ebe mmadụ ga-adịghị ukwu tọrọ ọjị n'ala Igbo na. Everywhere wụ insecurity. O nwere onye ihe gbasara Biafra ga-atọ ụtọ n'obi na no. Kwụsịnụ ka enwe udo n'ala Igbo, ka enwe udo n'ala Igbo. Anyị ememebe ndọrọndọrọ nwere onwe. Anyị meme ndọrọndọrọ nwere onwe, a ga-edeclare ya. Onye ọbụla amata na anọ na ndọrọndọrọ nwere onwe. Oke n'ọhịa, ụzọ n'ọhịa, onye ọbụla amara. And ọwụhụ na anyị ga na-akpafu ọbara ndekọ anyị. Ka enwe udo n'ala Igbo,
ala Igbo gburugburu ka udo dịrị. And ọwụhụ na nwaanyị na-achị ndị Igbo, nwaanyị aga-achịli ndị Igbo. Ọwụ nli efulefu, ndị efulefu na-ahapụ nwaanyị na-achị ha. Kamgbe m ji bata mata ihe gbasara IPOB, ọ na otu nwaanyị ka mma enyere ọkwa. Kamgbe eji nye ya ọkwa, nwaanyị ha anya ulebe mmam n'elu mbụ. Ọ nọ na parameters edomere ya. Ọ naanị madam nne ya anya. Ọ naanị nne ya anya wụ onye enyere ọkwa. Ịhụbeghị nga ọ pụtara na-akọ yawu yawu na social media. Enwere nne ya anya abụọ n'ala Igbo? Mba. Iche na ya wụrụ na ụmụ nwaanyị na-akụ yawu yawu ka enyere ụdịrị ọkwa enyere nne ya anya. Ịma anaghị ewere n'ala Igbo gbakashịa, anaghị ewere ala Igbo na ya ọ n'ala Igbo agbabie na abụọ. But ị ga-ahụ, ị na-ahụ nne ya anya nga ọ pụtara na-akparị ụmụ nwoke. No, ya enwe ihe o chiri ikwu ya ekwuo ya. Ịnụ na nga nne ya anya pụtara mbụ na social media kparị ụmụ nwoke, si na ụmụ nwoke dị stupid, si na ụmụ nwoke dị useless, si na ụmụ nwoke wụ ndị iberibe, si na ụmụ nwoke niile na fancha na ha niile dị useless. Ịnụ na nga nne ya anya pụtara mbụ na social media kparịa nwoke. Ihe nwaanyị ṅụjuru mmiri a n'afọ. And ihe mere eji si, behind every successful man there is a woman. And ekelere m Chukwu na o nyere Maazị Nnamdi Kanu nwaanyị kara aka kajara akaja dịka nne ya anya. And adịghị ha abụọ. Ndị autopilot ọgba niile pushing na brainwash our people. Ndị Igbo enwerebe onwe, anyị enwebe steeti, anyị enwebe independent. And ọwụhụ right nwaanyị eche ndị Igbo. And ekwesịghị inwe any person ga-atọpụlụ Simon Ekpa. Even if Simon Ekpa lụ 100 years na detention, o kwesịrị wụrụ naanị ya wụ naanị prime minister. Enweghị onye ọbụla ga-atọpụlụ Nnamdi Ezebiro, Nnamdi Kanu. Ha nọbirikwe 100 years na prison, onwe onye ga-atọpụlụ ya. Nye otu o kwesịrị ịdị. Ndị Igbo hụ na onwe nọ n'anya, na-awụghị onye ọbụla chọrọ ịnọ n'oche. Ọkwa na-atọ ha rịrịrịrịrịrịrịrị. Ọkwa na-atọ ndị Igbo rịrịrịrịrịrịrị. Onye ọbụla chọrọ ịnọ n'okpukpe, onye ọbụla chọrọ ịnọ n'oche, onye ọbụla chọrọ ịnọ n'oche, onye ọbụla chọrọ ịnọ n'oche. Ihe ọwụ ihe mere na-eme. Chineke, ala Igbo na-agba aghara aghara, ala Igbo efuone maka anyị ahapụla Chukwu soro arụ ihe ndị ọcha butere n'anyị. Chineke, ala Igbo efuone. Ndewo. Shalom. For every spiritual problem, there is a prophet meant for it. Until that prophet is located, you will never find solution. So, connect with your prophet today and unlock the purpose of your life. Shalom. Master prophet, the awakened one. Ihe kwuru na-eme, okorobịa dị mma. Onye amụma Yahuwah, the great seer. Ihe kwuru na-eme, okorobịa dị mma. Biafra spiritual leader, the awakened one. Ihe kwuru na-eme, okorobịa dị mma. Onye amụma Yahuwah, the great seer. Ihe kwuru na-eme, okorobịa dị mma. Master prophet, aka na-agwọ ọrịa. Ihe kwuru na-eme, okorobịa dị mma. Onye amụma Yahuwah, the great seer. Anyị sokwa gị n'azụ, okorobịa dị mma. Master prophet, onye amụma Biafra. Anyị sokwa gị n'azụ, okorobịa dị mma. Onye amụma Yahuwah,
the grace ya ihe kwuru na-eme. Onye amụma Yahuwah, the grace ya, the difference is clear. Ekelere m my ekelere m Reverend Jovica from America. They were online. Reverend Jovica, they were adịrịghị na mma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye amụma Yahuwah na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa, onye ka mbụ n'ụwa. Abụ m onye Master Prophet na-echere